bịa keneli jelu kenegwu orimili bịa keneli mụ n'ebe orimili jelu kenegwu Igbo bụ n'okporo oje dịla Igbo na-agba alịlị mụ na-agbalụ Chukwu mụ na-ebe alịlị mụ na-ebe akwa ozikwu dudo na mgbọmgbere gbọkụ dị mbọgwụlo Igbo na-ekere na mgbanwe odegwu ndị Amogwu ọzọbụ olili zikwali ya n'ụdịrị anya ọsọ ntagbo mmanwụ na-abịanụ ehiwe nne m ụmụ Igbo tete n'ụlọ ụmụ Igbo tete n'ụlọ ehihie unu mara gbapụ otu n'ogbe gbapụ otu n'ogbe ọ bụ n'ogbe ka apịla akụ ka nju ekene orimilitelu ụmụ ehi orimilitelu kene egwu ehi Chukwu maka na ụmụ ịtọ ụmụ Agana ụmụ Odugwu bụ na ụmụ Achọgbu Anugwu ụwa n'Otobo Umu-Ezike ata zụrụ anyị Shujioku anụ ọya nụ na S na H nye U na J na I na O na K nye U ejikọta abụrụ na Shujioku ọ bụrụ na Africa alili egwu eme n'ọgbara mmọnwụ na-agbarụ Chukwu obodo onye ka mma emesara ibe na-eme n'ụwa mgbe anyị na-eme taa bụ Shujioku Iri Ji n'olu ndị Igbo ndị ọzọ mana n'olu be anyị ya na-akpọ ya bụ Shujioku. This is a celebration that we used to mark the beginning of eating of yam in our community. This place is at DIEWA. And if you come to Aku, celebration of New Yam Festival is for the entire Aku. This is Shujioku and that around the Kumeme. We have to go to wedding. Obie and our son, Obie and our son. This thing carry many of us. So. Then this thing will reach your home. That I name every year. Ụfọdụ ụlele akpọ mmanụ anyị na-eme kwa arọ o nwere arọ ọbụla na-agafe na be anyị ka anyị ghara imene ya alili enwere mmanwụ mgbe Igbo ọtụtụ ka mụ na-ajụla n'ugwu kedu ebe anyị na-achụrụ ụwa n'ike onye je na-enwe ndị enyi amekọrọ ime n'ụwa o je wee lie gị a na-ekwu na olilie gị eli o je gbagbue ya gbagbue ụmụ Igbo kedu ibe ahụ eme ọ kwakọrọ wee dị mma eyi orimili iki n'elu n'ọkpụkpọ na-egbu eburu na-ewu atụrụ iwe eyi orimili iki n'ihe bịa keneli orimili bịa orimili bịa orimili bịa n'aka ndị ocheta mma Manya bụ onye ke nwa n'ọchụ nwa oyori ya bụ dịkwu mgbụgba dị n'elu manya bụ onye ke nwa na-akụ na-agba nwa agbakọ onugbu agụ nwụrụ ahụ dị nkwa adịtụ ọ bụ bayiri ọgba anyị idobu nwa igbenekwu eke dịka bụ onugbuja nwanne m na nanabọdụ nanaga abụ ọnwụ onugbuja ejekwa m ije m na amaghị m onye na-abụghị m mbe nwaanyị ụganga bụ okpokoro onugbuja na ama ụnụ nwaanyị otobo na-erifu ji ọkụ na-ejekwa